Ndị be anyị birikwanụ, anyị ka na-agakwa n'ihu n'iwetara n'ozi maka ọgbakọ nzukọ nke ama cyber ya bụ ịntanetị nke isiokwu ya bụ ndị Igbo na asụsụ ha n'afọ 2020 gawa. Ọgbakọ nke a bụ maka mwelite ọmarịcha asụsụ anyị bụ asụsụ Igbo. Nke a bụ izizi a ga-enwedịrị ọgbakọ nke a pụrụ nnukwu iche nke zuru ụwa ọnụ na-adịghị ka ibe ya, maka na ihe dum a ga-ekwu ma akọpụta n'ọgbakọ a ga-abụ n'asụsụ Igbo. Biko gbakọtanụ ka unu nụrụ ụtọ asụsụ Igbo. Otegokwu kpọbara anyị bụ ndị Igbo n'ihe gbasara asụsụ Igbo anyị. Ndị ọkammụta si mahadum dị iche iche na Naịjirịa nakwa ofesi etiela akwụkwọ maka ọgbakọ a. Ọgbakọ a ga-abụ na Zoom nakwa na YouTube ka onye Igbo ọbụla chọrọnụ were nwee ike sonye n'agbanyeghị ebe ọbụla ọ nọ n'ụwa. Asụsụ Igbo bịaziri dịka ihe enweghịzi ọganihu kemgbe ndị SPILC Society for the Promotion of Igbo Language and Culture wepụrụ aka. Ndị otu Uwandiigbo bụ otu na-akwalite asụsụ na omenala Igbo wee wuchie were sị na nwa eze adịghị efu n'ọgbọ. Ndị a bụ ndị mma ihe ekwe na-akụ gbasara Igbo. Gịnị jizi nkịta ọnwụ? Otu Uwandiigbo na-akpọkọ ọha na ịgala ndị Igbo ka ha mee ngwa ngwa denye aha ka ha wee sonye na nzukọ a. Ọ ga-ebido mgbe mkpụrụ ụbọchị ga-adị na 27 wee ruo 28 n'ọnwa nke 11 n'afọ 2020, ya bụ 27 na 28 Nọvemba 2020, n'elekere 9 nke ụtụtụ nke mpaghara ọwụwa anyanwụ nke USA wee ruo elekere 3 nke ehihie na mkpụrụ ụbọchị abụọ ndị a, ya bụ 9 AM to 3 PM US Eastern Time daily. Onye isi ndị otu abụọ ka mmụta omenka Ejikeze na-akpọ ndị Igbo niile ka ha nyere aka kwalite asụsụ Igbo. Ọzọkwa, isiokwu ọgbakọ nke a bụ ndị Igbo na asụsụ ha n'afọ 2020 gawa. Biko jee na www.uwandiigbo.org/conference ka idebanye aha gị. O nwere onye si anụghị okwu Igbo anyị